Ambassador Cultural Club nke Austria afa ka anyị na-ekwu maka na Ambassador Cultural Club anyị bụ ichioku nọ n'ụlọ anyị ugbenye ya na-azụ n'afịa ọ bụrụkwa etu ndị Iran na-edenu mana ife ndị na-ekwunu ya ka van na-emenu ya ka vaji kalịsịa n'ụwa donu ife onye melike jekwu maka ihe ndị ambasadọ gabanụ n'iru ndị ọma gabanụ n'iru jidenukunu jinu onye asị jideko jinu nke o mere amaka ijoge ejikwubenu ambasadọ amakanụ ambasadọ amakanụ Ambassador Amaka Ambassador Cultural Club na anyị sobilinu anyị dị mma Ambassador Amaka Ambassador Amaka National President Isobilinu High Chief Dr. Aloysius C. Igwere ọnwa 1 n'ule ọnwa Neti Lora Nostra ọnwa bulubulu bilinu ọnwa Neti ụwa niile nwanne dị namba n'ike duru bilinu ọpụta obie Nostra dịka a na-agbalị izu n'ihi ala gị ise jenu co-founder President General Ambassador Cultural Club Austria Vice President Ihiala Local Government Family Meeting Nostra Chairman Chief Executive Officer Ventures Limited, Alotes Group of Company Limited, Mass Furniture Limited, Alotes Oil and Gas, Odogwu Gabaniru, anyị kwe n'azụ. Keneli Modozi Akwụyinu, nwanyị ọma si Nairobi na Kenya, Lolo na Great Chinyere, Usodieme, Mama Chidera na Mama Chidimma ọnwa ndị Ambassador Nostra tiri gaba ọ ga-adịle ya mma Vice President Isobilinu High Chief Uche Sebastian ezi nwenye ugwu agbalụsịa ngene ekwulu ngene nwụọ 1
onye ọmasị ụzọ agba Ikeduru Ancient Kingdom. A na-egbu Achala na-eto 1 Austria. Founder Ikeduru Family Meeting Austria. The co-founder and vice president, ambassador Cultural Club Austria. CEO Uche George Concept Nigeria Limited. CEO Cascada Club Lounge Austria. Keneli Modozi Akuyinu Chief Lolo Mrs. Chioma Georgina Onyukwu Udosinachi 1 n'ụzọ agba Ikeduru Ancient Kingdom. Na Lolo Mrs. Lisa Onyukwu Oledo 1 na Vienna, Austria. Ezi ụmụ izokwa bilinu Ezienu Chinedu Adugo Chibike Chinenye Kamsi Yochukwu Amarachi Ezinne ụmụ onye ukwu gabanụ n'ihu. Petro n'anya bilinu onye ọma na ịdị mmanụ. Chief Philip Azubike Ifediora Dizubis Ezi Ifediora mma 1 n'Igbo Ukwu. Chairman Chief Executive Dizubis Cadillacs Association Austria. The Managing Director of Zubis Restaurants Ahagebrum Austria. Ife onye na-alụ n'ụwanụ ya ga-eji mali anụ iji ọlụ moto dị mmanụ chọba Zubis ka ọ bịa maka n'ebe a na-efu ife dị mma n'ebe afọ kwukwu na-ejenu Zubis n'isobili odogwu. Zubis Cadillacs Association, the patron ambassador Cultural Club na Vienna, Austria. Ezigbo nwa si Ụmụdege n'Igbo. Onye ọcha mụrụ na n'Igbo. Eneli m Lady Ele Ifediora Ọkwụlọga Eze Ifediora mma, the Queen of Imata Kingdom. Omobidia Chief Philip Azubike Ifediora Izubis ị ga-adị ka echi adakwa. General Secretary Sobilinu Engineer Michael Umakwana Iyelioba Ilosonna Ngoba Ishie Eze Nnemeka onye ọma na-asụ ọjị na mma. Nnukwu nwa si amaesi ụmụ Akalabongo na Agwata Local Government, Anambra State. Secretary and Anambra State Community, Vienna, Austria. Coordinator IPOB na Vienna, Austria. Member Igbo Cultural Society, Austria. Keneli Modozi Akuyinu Lady Eunice Nkiruka Umakwana ni Eze Nwamma Obidia Lolo Iyerioba onye ọcha bịara ụwa n'oji Aduga na Vienna, Austria. Mama Chidubem Arinze Chukwu na Mmesoma na Chinenye nwa Ezinne m lezi nwa. Anyị gbakọta anya ya ọlịa na egwu nụ nkwa.
Ambassador Club na ya ka anyị na-ekwu maka ya nụ. Kedu ndị na-ekwu nụ? Ambassador Amaka, Ambassador Amaka, Dezienu Chief Provost Ambassador Amaka, Mr. Chike Olimma, Ambassador Amaka, Ambassador Amaka, Amaka Miliezo, Ezi Nweke na Ubene nọ n'Ishado, Mgbịlịgba na Vienna, Chairman Choco Corner Restaurant na Vienna, na nwunye ya Ebonichai Ifeoma Olimma, ya na ezigbo nwa ya Osisochukwu Olimma, Komama ndị ọma gabanụ n'ihu. Social Secretary Bilinu Chief Bright Achinike, ezigbo nwa si Mbeke n'isi ala Mbano, MC Golden Mouth Nostra, Chairman Chief Presenter for Real Entertainment Program, Kenele Mulolo Ukamaka Mary Jane Achinike, ezi ụmụ ya izokwa Bilinu Chiamaka Adogo, Chinechem, Chidoziri m, Ugonna Dadi, ndị ọma gabanụ n'iru. Chief John Uchendachukwu Bilinu, ezi nwenu agha na m, Eze si na Chiwan Ifitedunu na Dunukọfia Local Government, Eze Taya Group of Company Limited, Ojitaya Emogo Bilinu, Nostraki na Chinu, Important Exporter nụ, Eze Taya bịa, onye ọma na-esu Bilinu, Eze Taya Bilinu, odogwu na-esu Bilinu. Eneziele mezigbo nwanne yi Chief Isele Chief Eze Enu agha na m, Eze nwa na Port Harcourt, Honorable Paul Chijioke Ajie 1 na House of Assembly Chief Igwe Ofo Bilinu, Igwu Nkwụ 1 n'obodo ukwu, Ọfọdụile Worldwide, Igwe Anọ Investment. Kedu ndị bụ ezinne yi ya na ezinna yi, maka na ezinne na nna bụ ezinna. Chief Ọfọbụzọ na Lọlọ Lizzy Cosmetics. Enelu imezi ụmụ yinu Obianasọ Chibugo na Chiamaka, ndị ọma gabanụ n'iru. Ofu nwa Biko Bilinu, Ezienu Christian onye na akara, the Godfather himself, ofu nwa na Vienna Austria, ofu nwa na Europe, ofu nwa na Kokwa, CEO Godfather Cocktail Lounge na Vienna Austria. Anụ a na-agba egbo na-akpa nne, kenezieli m ndị be yinu Mrs. Julia onye na akara, ezigbo nwanyị Christian Junior, Leonardo ka Chukwu gọzie unu, ọ ga-adịla unu mma. Nnamdi Port Bilinu, Financial Secretary, Justice of Peace JP na Ambassadors in Austria, CEO Chioma General Motors Austria, Ojinwayeme. Nnamdi Nwachukwu na-adu Bilinu, aka ji akụnụ na Ambassador Club nụ, obele nwa
bilinu nke ilu n'ụwa foli anya Okwueme na ambassador gentleman ambassador club Austria general secretary na chief planner CP and peacemaker PM na Rivers State Community Austria nkwa amala Susu amaka ezi nwa ejimu bilinu papa ejima na Vienna gị na ji odogwu biko gaba n'iru onye ọma si obogwe n'ụmụ nwakụ dị na ọha ji Egbema local government Imo State chairman chief executive M&L Allied Resource Limited, Chairman Chief Executive Officer, Bula Farm Limited. Enezieli meji mayenu. Chukwu Ebuka and Chidera Ejim. Meji majuku kwesela kwesi. Gabanu niru. Prince Joseph Chukwu dibiko bilinu. Ezi nwezo ọnụ odogwu biko gaba n'iru nze Eze Chidi na mmadụ 1 Enuagụ Ikenga Agwata local government CEO Josinos Nigeria Enterprises Manager Proteco West Africa Limited CEO Churches Transport Company Nigeria Limited Emekubu nwa sobilinu ezigbo mmadụ gị n'odozi abụghị Messi ugwu nwa ndị ọma si Enugu Ngwo n'Udi Enugu North Local Government Enugu State kedele mezigbo ụmụ ya Ọlụọma Chioma na Chimere Mbeze ụmụ ugwu nwa gabanụ n'iru Agbokisi Obinna bilinu Ọbaino onye ọma si Obagụ na Meshi Enugu South Local Government Enugu State Ọbaino na Linz Austria Ishie isi bua na-elie n'Austria Ọbaino gaba n'iru Ezienu Prince Chukwujekwu Nwafọ onye ego Obeze 1 n'Aba Eze a na-elifio na-enwe anwụlị Chukwujekwu Holdings Limited onye ọma bilinu gị n'odozi ya bụ yenu Uju Nwafọ Lọlọ Enele mezimu ụmụ yenu Chisom Nwafọ Ifeanyi Chukwu na Lucas Nwafọ ụmụazị Chukwu gozila gozi Distance bilinu Mama African Grace Bar Ngazi enwilo nwanyị ọma na-ekwunye ogbenye mmiri oge ọ na-agwụ ha o mebụla onye ọrịa ọ sị mụ ka enezi igbo dị anụ Eze Achime Ogbuefi 1 n'Enugu Steeti nwoke hụrụ ibia n'anya ọ sị mụ ka enezi igbo dị anụ Nkiru ka igbo enyinyom nwunye Imo ọ sị mụ kenekwa ọlụm nwanyị Princess Lydia
ezigbo paliana faso bilinu Prince onye buchi kenele muchi nwandu onyoma yoma biko gaba n'iru Ifeanyi gbanu serikanu Ambassador Cultural Club no ya kanyi dekunu Austria kafa biebinu uche fa na-eluzi ụnọnụ ife falo na Nigeria rikanu ụwa donu Chijioke nwenye atanikube maka fanu anya pụta gị ifenu osisi pụtala ifenu ọ dị ebugbo Ambassador Club amakanu ka anyị jenu ka anyị na n'Ifeanyi gbanu serika oge ọzọ anyị anọlianụ eketezu afia nọnụ ya ka anyị ji kalisianụ egwu anyị ga-adị n'iru n'oge ọzọ na anyị ga-anọdị onye nlotala egwu na m onye nnerotala ọgwụ egwu na m oge ọzọ na anyị ga nọ n'egwu egwu ka dị n'iru onye atane n'aka mmịa oge ọzọ anyị anọli ya ka anyị na-anọ Ambassador Club amaka Ambassador Samaka Ambassador nanye sobili ụmụazị jigozila gozinu gabanu n'iru egwu ada atụ afọnụ obulu ụzọ n'iru ekene gadelo ụmụnụ gadị ka echi adakọ n'igwe ugolo yi ugo nọchanụ ọnụ mojo chimilo unyela abọnụ chukwu egozigu na gozi mmata ahụmi Ambassador anyị sobili Ambassador Club amaka Ambassador Club amaka